manoka onye buchozoko ya na nukwa iwe mebisigo na Nigeria yera wenwele imakwalele mesere agwụwacha n'ọmụ abonyi okobia amale ka ga-esi ma onye Fulani sonyi bụ kai nyamana gwiwa nwama onye Igbo nganata subale na yoyibo iwe nwaka ụmụnne ya ji wekponya si n'onye nwapụsabo dịna ka mmemme chukwu na nna na gbatakana ya ndị Igbo bayi na-eke n'anya na onwelibe mmaji unu ọsọbe ndị Yoruba ya na ndị Hausa abanyere development ọtụtụ a na-amalebe ama edizi na ibe mmele obodo anyị ajụjụ ka na-ajụ unu ọzọ na onwelibe mmele ji wegwugwogwu m na-ekwuo ụmụnne m ndị Igbo unu na-ekwugwu marginalization unu jere ibe Yoruba na Hausa machi investment ebe ahụ ọzọ n'ọgwa n'ibe nwanne wute mmanwụ na-agwa agwa no wonder nna m dị ka n'oji agwala agwa wee na-asị ụmụnne m ndị Igbo nanatabana edezibe ebe anyị maka anyị bụ ụmụ Igbo ọzọ eze nnụnụ Nigeria ma ndị Afrịka weshigbo na-enyele danda n'ebe nnụnwa jọlọrọ njọ